egwu nke na-abịaghị ọzọ nke bụ maka egwu igbo ala atụ nwa abụọ anyị sị ka anyị kene ya ka ọ mara na aka na-eme ọbara na ngozi dị ya nke webe ịgba mụ na mma obodo anyị nyebe ịgba nna akpụrụ nwa nara nwa abụọ nke nwe ka m ji bịa mmịkpọ na agwa bụ anyị nyebe ịgba nna etele nwa mmụọ nara nwa abụọ ịgba nwe ka nna etele na obodo anyị gba agọ nara onye ka nji agwa m igbo bụ anyị na-achọrọ m ka m gwara nwa mmụọ nara nwa abụọ egwu ọrịa mmadụ na-agwa igbo ndị mụrụ m na achọrọ m ka nkọrọ nwa mmụọ nara nwa bela akụkọ ọdụmọdụ nara nwa abụọ enabụda nwa igbo agọ nara nwa abụọ ọdụmọdụ igwe alati nwa abụọ na anụ ọnụ ekpili m ya ka m ji agwa igbo ọba anyị naanị m agwa igwe alati na abụọ na mma etili egwu ọdụmọdụ nara nwa abụọ na-ajụ egwu ekpili mere egwusi ike onye ka m ji agwa bụ na egwugwu unu na mmalị ma rụrụ m na-eche ndị nwe ọlụ ya ka m ji agwa ọdụmọdụ nwa abụọ ya bụ igwe alati na abụọ abụ agọ m ọlụ gị ọdụmọdụ nwa mmụọ nara nwa abụọ ị mara aka na-eme ọgọ na ngozi na anụ egwu ekpili m aka na-eme ọgọ ọdụmọdụ nwa abụọ ị ma na onye nwe egwu ugwu na ọgbe ya na-agwọ lingi enye nke nwe ka m ji agwa ebe ndị obodo anyị naanị m agwa nwa mmụọ nara nwa abụọ na aka na-eme ọgọ na ngozi dị ọgwụ dị ọbụọ ji adịbu ọrịa mmadụ naanị m agwa ebe ọba anyị ma na aka na-eme ọgọ na narị ngozi aka na mbọkọ jikwa na ngozi ọdụmọdụ nwa mmụọ nara nwa abụọ ama na aka na-eme ọgụ nwere ekpele na ekpele bụ ka ọ gaa n'iru ekpele na ekpele nwa nara nwa abụọ ka ọnụ olingo na egwu ekpili ana m ekwu maka na bido ịgba agọ nara igwe alati na anụ ekpili aka na-eme ọgọ na-abụ agọ malụ ọ bụ ibe na-eme ụmala alụ ọgwụ egwu ekpili ọdụmọdụ nwa mmụọ nara nwa wee ma na mgbe nwere ọchị adịkpọsị ma mmụọ nwere ọlọ ọdụmọdụ nara nwa abụọ ka chọrọ ka nkọwa ka ọma ọgọ na abalị ka ọmalụ ya ji wee lere n'ozi ọdụmọdụ igwe ala dị nwa abụọ na-enye ọkụ transfọma obunyela ọkụ ọdụmọdụ nara nwa abụọ ka na-akpọ nepa gị dịkwa n'ngirigidi ọdụmọdụ nwa mmụọ nara nwa abụọ ọ bụ onye nwe egwu nọ n'ọgbọ Ijamba nọ n'ọgbọ egwu ya aka na-emeli m ọkọ daalụ na aba agọmụne nje afọ ọnụ ma ụdị ahụ nje ebido tee uche aka na-eme ọdụmọdụ nwa abụọ nwanne nna lụọ na anụ ọnụ mmanwụ ọdụmọdụ na egwu ọba ya gọọlụ m ji n'aka na-agwụ olingo na egwu ebili onye ka m ji agwa egbo nne nna m mụrụ m na ọ bụ na egwu ama nwa mmadụ ruo n'ịlụ ọlụ ya ọlụ m nwere bụ egwu ekpili aka na-eme ọdụmọdụ nwa abụọ ana m akpọ igwe alati gbagotere na ọ dị nwoke ọ na-adịbụ onye mụ nata n'ozu ugo ogweni oibe nji ayọni nwa nara nwa abụọ nnatịa oibe m ji ayọ ọdụmọdụ nwa abụọ ana m agwa igwe alati ka ọ nata n'obodo anyị na ife ọma ya emelili onye ka nje agwa ikpe ọba ana m agwa igwe alati ka ọ nata igwe alati ebe mmụọ m nwere 500 nye bilingi amịba na-agwa ya enwe egwu liveli na anya na-anatara ụlọ amịba nye ka ji agwa n'ime igbo odogwo na-akpọrọ ga ozugbo ya ebili nwala dị nwaba na-ekwere ofe na ezulu m ike ọ na-akụ fonu ka agololo m ọdụmọdụ nwa abụọ na-ajụ egwu ekpile ka ọmala bụ kpadoro na arụgbo onye ka nje agwa n'ime igbo daalụ aka na-emọgọ na anụ ekpili onye ka nje agwa igwe alati na mbụ odogwu na Thailand na anụ egwu mmanwụ abalị m n'ọlụ gị ọdụmọdụ nwa mmụọ nara nwa abụọ ana m akụrọ mgbadụ ma nchọ lụrụ gị ọlụ amara m ọlụ bịalibe eze ya elilili iwe ọdụmọdụ nwa mmụọ nara nwa abụọ ịma na onye bịalibe eze na jen o nwere ibe o ji koja n'ebe ozi ọdụmọdụ nwa mmụọ nara nwa abụọ egwe bili nọ ma ụwa ọmụgbọ njeli m ikpe ka wa doite
ema na ọ na-abụ ọnwa mmadụ ọwa ibe dị na ndụ aka ma ọgọ ka na-emerebe ọdụmọdụ nwa ma ọ nara nwa bụ ihe eme wata kpuchi ọnụ osi nga dị azịa ọwa nye ka m ji agwa egbo ndị nna m mara m nwa m alati nwa bụ na akọrọ gị akọ ọdụmọdụ nwa alati nwa bụ ọba anụ egwu ebili nwa m ịgba agọ nara nwa bụ ọba anụ egwu ebili nwanne ịgba aka ịgbanye na anụ ebili ọdụmọdụ enwere m na-ekwute enume wata ata mmụọbọdịgo mmadụ niile na-egwu okwu gị osi nga dị azịgwu ya enabdo nwa gbago nara emega ụda bụ ịtọ ọtọzi moto banyị bụ ọgata oje yiri ọdụmọdụ igwela dị nwa gbọkụkpọrọ ibe papịa mụlịa obodo kpochi ụda abụ ịtọ aka na-eme ọgọdụmọdụ nwa obodo gwakụkpọzi nwanụ nọ wee kpochisie obodo lukpu na-enu ọzọ ọgwanye bụ aka na-eme ọgọ nwa abụọ ịma na aka na-eme ọgọ na abụọ mere anyị ruo n'ike akịa onye ka m ji agwa egbo ndị nna m mụrụ onye bụ ji 1 million na-eme ọgọ na aba anyị ọ nwere ibe mụ na ajụ nwa nara nwa abụọ ịtala owu na-eti mmanwụ ibe m chọrọ ka njọ nwa mgbe mgbe agọ nara ọ na-abụ akpọ mmadụ bụ onye ọbụ emelu onye isi mgbazi niile nne mụrụ na ndị obodo anyị ọkwa ibe nne gbara na abụ nna gburu na be anyị ọrịa mmadụ nwa mma ịgba agọ nara bụ etobe zaba ọjọ ka ọ dị nwere itoitebe nye ka nji agwa bụ ọba nya bụ ọjọ ka ọ dị ichikwu mmanụ ohu nya ka ọ zali nwee nyiri ọdụmọdụ na nwoke biri Lagos bụ isi o juru ya afọ ọ naba Thailand obodo jee bili ebe ahụ nwoke lụrụ Thailand mmibe nwa ego ndị mmadụ jiri ego gwulive egwu anyị na-egwu okwu ya nye mana o nwere ibe m chọrọ ka njọ nara nwa abụọ ojekọdị odogwu ibe m chọrọ ka njọ igwe ala te nwa abụọ transfọma ị na-anụ akọm achọrọ m ka mmadụ ma Thailand ma kụlie ego akwụ ibili n'ugwu enye ibili ọdụmọdụ nwa ma ọ nara nwa abụọ nwere ebe akwụle ego akwụ ọ bụrụ gị bi n'obi ebe ahụ maka nwa nara nwa abụọ na-eme ego ka na-atarọla ego ahụ ya ka njikwa m ibe ka nkọwa ihe omeri ya ka nji agwa bụ ndị nna m mụrụ ma ọ bụ aka na-eme ọgọ ka ndị na aka na-eme ọgọ na na-agọzi dị anya ojekọdị ịnụga akọ nji onye ka m ji agwa ịkpọba ọ bụ nke onye na-emeli ndị na-akịa ojekọdị na-ebe emekele anyị nya ka m ji kpụrụta n'ebe ọ nọ ọrịa mmadụ na abụ mmemme mmiba irue n'akịa anyị na-akọ oji n'aka ọdụmọdụ nwa nara nwa bụ ego mmadụ ahụsi gị isi ngọ osi nga dị azịa ọdụmọdụ nwa mụọ nara nwa bụ ibe gba n'aka ejiri ugebe na-emi enene ị na-anụ ọnụ ebele mwe ọdụmọdụ nwanne gbaka ịgba na aba ihe ọdụmọdụ mezeze nwa m njikọ ka na aba ihe anyị na-eji obodo ka demedeme o nwere ibe m na ya olise jiwukala ihe anyị ma ya ojiwukali ndị Igbo niile jiwukala na mụ na aba ihe ka nwa m ịgba agọ nara ka chukwu nye anyị nya mmadụ nọ ka ọ bụ dị anyị ọcha maka na nwa m ịgba agọ nara lụ mmadụ ịtọ n'iru anyị nwa bụ ọnwa meketa kpọnyive ịma na agba nwa m ịgba agọ nara nkịta omekete gị iwe ịgbapụala n'ezi ọdụmọdụ nwa ịgba agọ nara nwa abụọ ị na-achụ ụbịam ozi arụ mmadụ obodo nyiri nwa m ịgba agọ nara nwa abụọ ị na-achụ ụbịam ọna ihe agwọ m ụbịam mmụọ oive nji agwa nwa m nara nwa abụọ ụbịam na-eti m isi ka ịgwọ m ụbịam ka ụbịam nyiri mọdụmọdụ nwa lati nwa abụọ ka na-emeli mie ọgwụ ụbịam na-arụ m ya ka m ji agwa m Igbo ndị nna m mụrụ m ka nka n'Igbo lati ekene chukwu ndụ Igbo lati na ekene bụ mmadụ n'obele n'ọnụ ekene ji ikwu ka nwanne mma amalị mmebe mmebidote nwa nara na amara m ebe mmebido wee jebe gị mma
ọdụmọdụ na ọnụ mezuru inye ekene gị nwanara ovu nyele ịnala ovu ọbụ ọdụmọdụ nwanara nwa bụ ọ bụ gị bụ ome ka chukwu iru anyị ome ka ụlọ n'anya ya bụ oji fonu ma ọgọ ndị obodo anyị ya bụ aka kelifonu keliru anyị nya ọrụ mmadụ mmibere ibe o ji kele anya ka onye nwa bụ na-akpawali n'ọkụ igo mmadụ ka abụba onye ahụ onye ka ji gesi ezi n'ifọdụ airue n'aka ya o mechie ọzọ ibe mbe nyirizie ọrụ mmadụ na ọ na-abụ mmadụ mekelive mmibe kpụpụrụ onye ọbụ okpu ọmụ ịgbago nara na-ekpupụ ugolugo okpu utu asị adịkọrịa ọmụ ịgbago nara na igbo mala igbo la ajụ iwụzi awụsị ma egwu ụmụ mmala agwụrụ ebe ọdụmọdụ na adị m na nwata si tilepili nye ka m ji agwa gị nya ọ nke m melekwa n'ike m amibe na ana m agwa amibe na ovu onye nwere nwa ọ na-abụ nwa bụ ibu oboro analị mụrụ ma nne m na bụrụ ịgba agụ ọ nara si m ozi ama ụbịa ịgba enwe nụọ ya nụọ onye ka m ji agwa igbo nne na m mụrụ m ndị nwunye dị na m ozi amụ na-emezi ka ọfụma nwa nara nwa abụọ ọdụmọdụ nwanne ịgbaka ịgbanye na anụ ọnụ egere ebe ekpekpiri mehie olingo ka ji n'aka ọdụmọdụ na mmadụ m ebe m yesi kọrọ nya bụ akọ ọ dịlị m mve ọdụmọdụ nwa nara nwa bụ na mmanya vanị ọdọgwụ na-atala n'ebe ebe ọbụla anyị ogolie obodo ruo ụlọ elu ebe ahụ nwa mmụọ nara nwa bọka na-akpọ ga-ala ụlọ elu ọdụmọdụ nwa nara nwa bụ na tanji bụ ebe o jere oje egolo nọ ọgọla na ịdịalị akụkụ ọdụmọdụ nwa nara nwa bụ na-agwa ndị mmadụ ụbaghị oju n'elu egwu ọdụmọdụ nwa nara nwa bụ nje akọrọ gị akụ ji mmụta eme ọgọ gwa nge ọdụmọdụ nwa mmụọ nara nwa bụ aka ju na-eme ọgọ na aba nke ju na onyere nwanne aka ọgwa gị ka nka na-akọwa ihe imeli ọdụmọdụ na-eje mụja mmikpo ọba na mgbagara nwa mmụọ nara nwa bụ okwu nke na-ebeli ejugwu enye ọdụmọdụ nwa mmụọ nara nwa bụ ekene ekenela m mmụọ aka ebe ị nọ ka kene nwa ọdụmọdụ nwa mmụọ nara nwa bụ ọ bụ ịcha ka nye aka ji eti egwu ebili ịmaligo mmadụ na mva maazị a ya ka jiri ebe n'aka miva amigbo na egwu ebili na ọmali m arụ ọfụma nye aka m na akọlịbanyị na nke m ahụ edewo ngwongwongwo m na-agwa m mbọ mmadụ agbagwụzi na ụgbagbagwụ na igo mmadụ ya natalele n'ụlọ mbekwe na-agwa m mbe mmadụ akụzi na mgbagwu na egwu ekpele enweghị ejelili ije mbebelejo na-agwa m ụwa osi ngetizi n'anyị o nwere ndị anyị eji karịsịa unu ọna mmadụ na-anọ m ebe agede ebe anyị nwa aka na-eme ọgọ ka m na-akọwa iwe mere mmanwụ ọdụmọdụ nwa mmụọ nara nwa bụ na-etetela ovu onye egwu maka ibe m ji agwa ịgọ mmadụ na mmadụ erika na ụwa bakuba aka na-eme ọgọdụmọdụ nwa bụ ọ bụ egwu ekpili ka m mala agwọ nneti ọnụ m ọgwa gị na ọfọ ma Antoni na-eme nwanne nwata wacha aka ndị Igbo ọwanye ka m ji agwa igbo ndị nna m mụrụ nwata wacha aka ndị Igbo ndeme ekene ka m na-enye gị ụdị ahụ ije emele ebili ibu ọdụmọdụ ana m agwa igbo ọba ana m agwa nwata wacha aka nye kene igwe alate na alụsị ana m osi aka ọ gazielie ụdị ọbụji chele ebili ana m agwa m igbo nwata wacha aka ndị Igbo ọdụmọdụ nwanna chana m Antoni ọnọrọ ajidọwọ ọdụmọdụ nwata wacha ka o ji 50 enyere be aka ma anyị ma agwa nwa mmụọ nara nwa bụ ọ bụ ọzi ni 50 ka iji enyere be iji golu 150 inyebe kwuo ọdụmọdụ nọ na bụ ọnwa mmadụ ocheta nwanne onye ka o ji ụwa adị ngirigi
ọdụmọdụ na-agwa ibe ebe anyị ma na ọfọma ntọni eme itewo na-akọrịbe uwe buoliwe bụ ọnụ oive nji agwa na igwe alati nwa abụọ ka ọnụ anyị igwe alati ka na anụ ekpili m ọrịa mmadụ na adị m agwa ikpe ọba ọdụmọdụ nwanna chana m ọgwụ ma nna mmadụ ka nwụrụrụ ụtọ n'ọrụ nya ka m ji akọrịba anya oyi ive chi nyere m ube ekpili m amibe na mma mara ebe m ya ebuzi ebe amara m ebe ma gwọsi ọzọ ọjọọ ka ọ dị daalụ nwere gere ọtị ngwa ngwa jekwu onye aka iko mmadụ na-atasịa mgbochiwojiwu kele ụwa ka njọ gị ka oje ka ọ dị ka ọ nata n'ụlọ olise jiwu na oje ka ọ dị n'igbo nata ịba ụbịa mụmụ ma bụ enyiriche mba ya ojiwu na oje ka ọ dị n'igbo nata ịba ụbịa mụmụ ọva anago kpamkpam mba ya iwe ọma meela oje ka ọ dị ka o meli m ka o mewoli ibe m nwee mba ya ojiwu oje ka ọ dị n'igbo ka ngwa ibe m ka nkene m njikọ ka kụwa buolie ụlọdụ mbede oje ka ọ dị n'igbo ka nkene m ibe m ụmụ njikọ ka onye ọbụla arala oke nye bụ ọnụ ngoli mụ na adị m agwa n'ime igbo ndị obodo m ịgbake gbadalụ onye nna ọrịa mmadụ na ọ na-agwa igbo ọba ya ọ na-abụ ọwa mmadụ ọwa nwanne ya na-abịa na ya ịma na ịgbake ịgba nwa ọ nara nwa abụọ odogwa na-achọrọ oche eji ma mbidote ekpili amiba ịgbake ịgba ndị be anyị nyabụ ịgbake ịgba nwa igbo odogwa ịgbake ịgba nwa ma ama bụ anyị na ekpere mụ ka nka na-akwụrụ ebe ara bịara agwụ onye ka mụ ji agwa ịgba ọba anya ndị m agwa ịgba ka ịgba na aba ịgba nke kalị mmadụ karịa chiwue onye ka mụ ji agwa m ịgba ọba ịgba ka ịgba daalụ amibe na ngwaza ịgba ka ịgba daalụ nke na-eze kiri ese bụrụ ọda nwa ude onye nna nnọ ngolimu ọkwaba nka m na-agwa kiri ese bụrụ ọda nwa ude igbo mụ ka na-etiri ebe ya mgbangara eze kiri ese ụrọ galabunde ịgba mụ ka na-akọwa mgbe brọda kiri esi aka zebai na anụ ọnụ olingo mụne mbọnda ike zuo mewarụ na anam daalụ ịgba mụ ka na-akọrọba akọ ebe nwụrụ mgbe m n'ọdọgwu emega eje mba ka nwa akọ ije na ma brọda kiri isi nwa ude n'ogwu mbọnda eze kiri si ụdọgala kwatla ude nwa mụrụ n'obi chikwu mbe na eze kiri ese ụdọ gara mgbe aka jiri ise m ọgọ ka na-emerebe mgbọnde na eze kiri ese nwa udemeri ka egwu wee si avọ nnụnụ naanị igwe nyụ mgbọnde na eze kiri ese nwa udesi ka bụla na igbu onye nwanne enye mbeje abawa m bụla na ire nyere nwa ka ọga m eze nwa udenwe ami bana sisi kirisi nwa ude sizo ji basale m akwa igbo mba avọ nụnụ vere na ya oju ibebe na ochukwu nso ami bana ma na onye bali pula na ibe nyenu onye ọba nọrụ ochukwu nso ami be mgbazi mpala avọ nụnụ venye mbe bebe n'ime plan ibe nje be m na anọrụ uwe m chukwu nso ka ọza m ekpele ami be sisi mgbe ọsọ bụ ya ọsị anyị be chikwa nọrọ bekpele m onye ka njaja n'aka eze daalụ eze kiri esi nwa ude na ịgba mụ ka ọ ka na-etorebe wen oti akpala ụgbọnle eze kiri esi nwa ude akpala nye ka nka na-akpọrọ ebe ahụ ụgbọnle eze kiri esi mba na daalụ igbo mụ ka nka na-akọwara ebe amibe nọ na abụ mmadụ abụ ibe ile ozi ka eji esoro ebe azụ igbo onye ka nji agwa ikpe ọba ọ na-abụ ịbụ nwa mmụọ na ra nwa abụọ ịbụ nwa udo onye nna ọ na-abụ oyi na oyi na aba ile n'ụzọ yi na-esebe anya ba dịka ovu na nne amara m n'ijigbu ji kesi eze nwa udede mmibe ka ịgba aka ịgba ndị ikpo de ba nne mmụọ igbo dosite gboo
Ami mamaniva mamuno buji melie kode no bro madu neda uwa na ho na ji wede so uwa delele Mbondem na mara mo me kanke na eze keresi dalo Ora madu na ni magwa ibo ba na ba wa mi wenje memo mo ka na eme Ora mmadụ na anyị magwa bụ na mala gbagi bandịbe na anụ ebilimu o nke nweka na agwa igwe lati udogwu wome igwe lati nwa abụọ ọdụ mmadụ igwe lati nwa abụọ apụlụ emegbugo mụ ị na anụ ive nka na akọwata ive onye ka nji agwa bụ ndị nna m ọmụlụmụ anọrụwa m ebe nọ na ma na-echeta m ibe n'obi ju Mbakowa ani magwa me boba ofato ni ofomako Mbe Antonio na roji 50 na ute ekenego mweze kresi ka nyirizie ije Mbolo mbakwa le ba amara mabo me ko igo madu ko deli nobi Akeze dalo na amara mabo magwa ke obodo ojo no lise juwawo Akaza maniba mabuna kene madu belie nonu Akaza na kene juhu na kaide ma Papa ge bali anwea Ibada Onye kanjagwa ni mikpo Ijambe to ite wono onye nwe gole bia wozo Ani mwakomba nunu tem juhu okeme Ikana zebele juhu okemu ngeba nono Nkambeli mebele no Kava malaka na mogo na nangoze di anya Obodo di avoje di bubo Omogo dalu aka na mogo ime wolme Obodo na lingozi webweseleke nali noge Obe na ijila waka mwenye mejilaka na mbo nalijuhu Ebe ni iru anya na huta ite maka egwu ebilemu Vene nyezi mo nyinye naka Mbeme onye ka mụ ji agwa igbo ọba na ndị mekene ndị malirie na ive ahụ Ojekọrị na mmanwụ ekene ego gị igwe lati ka nyirizie Amibeka nkene ogozi na ọbụ ọkra odogwu owu mbọje na-eme ọfụlọdụ n'ime abịa obodo ndị abịa ji agba walawala Adị mekene ogozi na nwa obu ọra Nyabu oji na kandi igbo niile Awa nyabu nwanne m rembo Logu nwanne rembo na anụ ọnụ mmanwụ Umbaje na-eme ọfụlọdụ n'abịa Odogwu na South Africa na anụ ọnụ Ijamba Egwu Ọkwazikwa egwu ka mbụ na aka miwa Ma hwali na aka na-eme ọkọ na ngozi bịa Ọgọ gị imele mmanwụ Na wali ngozi jiwu kalo wanye erienye Mmaji kwulu mmaji Odogwu anima agwa mi bonnet namu Ogwe bili kanje kalabakasi Ijamba Egwu na egwu ka monje kalirwae Ogwa nyaka na luo bulu biolum Olingo mu na egwu ka mo na aku Oyoleleme ogwe egwu ka mbu na kaiwa Onye ka mụ ji agwa igbo ọba anyị mekere nwanne m ọnọkọ nwa mgbọmma odogwu na Bangladesh daalụ ịgba nke nwabeba mụ na mụ njikọ ka ọba nye ka chọrọ ka nrue na-acha ibe ahụ anyị ma agwa ndị m igbo ndalụ odogwu eji abịa igbo daalụ odogwu ka mụ na-agba ya ọnọkọ nwanne eke odumọdụ nwa mgbọmma Dalo ihu ndị a na mmozi akpọ ndị banyị Onoko nwa mma eze okolobịa Dalo ike bi n'oke na anụ ọnụ anyị odogwu dịka ọ gazigo n'oke Ọdọ mmadụ Onoko nwa mma Ya bụ odogwu na Bangladesh banyị Anyị ma akpụ Ezechi na-agbala ọgwụ na banyị Ezechi na-agbala ọgwụ na Bangladesh Ya bụ odumodu nwa mma karịsịa Kwena Onoko ndị mba osisi Ijamba Egwu ebilibo Nyaka m je nye ebe anyị ekene Na ọgọwa mmele mmanwụ ndị egwu
olingomu kana kpọtụ ana m agwa m igbo na mgbagwo dị azị dị ya Ijamba Egwu Ebili ọma wọrọ Ijamba rugbo nọrụ na ekpili m kene correct ekene chukwu ọnọseleze ụda ekwe chukwu ekene nyeke na akpa etiokwe na abaghị onye ụjọ nọ na agbara bụ ekene chukwu etiokwe nwanne bụ atụ ekene ị na-anụ ọnụ Ijamba Egwu anyị ma gwa nwanne aka eze ekene chukwu ọnọseleze ndị Igbo daalụ otiti ngwa ọrụ na anụ ekpili ịchaka ka mbụ ekene chukwu enwere m chiata ịkpọsi ahịa ma mgbe nwere ubi ya alụ onye ọlụ anọ m nkịtị ihe nne nwanne aka eze na anọ m nkịtị achọ ibe dị mma amibe mmụọ obodo anyị ma na egwu mụ na-agụ ibe ka hụ ọlụ ahụ ọnọ nkịtị enwe ka na-akọwata onye aka nji agwa nwanne aka eze ekene ncha kọreti ma na ekene banyị ose mkpu ndị Igbo na-anụ ọnụ gidigidi mụ Ijamba Egwu mgbe Egwu Ebili kọreti ma na ekene jiwu na Egwu Ebili atụ ụtọ agọwa n'iwe ekene jiwu na onye nwe egwu ka na-akọ nke atị ya ọ dị ahụ jiwu ji mele m ya ọmụwa mbembe mereba egwu ka mụ na-akọleba anyị ka nkene m ibe mụ daluo ameli Ijamba mgbe Ebili anọrụwo m ebe nọ ndị obodo mụ na-ekene n'imebe m ụdị ahụ nji chetere ebe mmadụ abaka ụfọdụ ma anyị kere mmadụ anyị kene ndị ọzọ ka anyị ji anọ kọnwa bela oge onye ga mụ ji agwa ịkpọba anọ m n'ebe na-akwụlịbanye Ebili agbụ oko ya nwe ibe ọzọ emene m ementa m ime ọmụ ibe m agbụ oko ya nwe ibe ọzọ emene m ọ bụ nye mere ka egwu nwee kwudosie ike onye ma na mma ebe anyị jeli nta ego gbogbo amịba anyị nọrọ n'ụkọ mmadụ ịma na onye na-achụ nta enyi na-ebu ọnụ ma isi akpụ ndị Igbo mere ka agwụda na agwụ anyị ka ama ibe m kpataza ịwawa jeli mba gwa na ọrịrị m ịkpọ ndị obodo m te n'ọkọ ya enwe ibe ka ọnụ ekpili nyi akpọdogwu akpụ sọdụ n'ala gị daalụ ịgba mụ ka nka na-akọwatala unu ka njabịa akpụ ndị Igbo ka nke nne m ebe mụ na ịgọ mmadụ abakazi amibe ka mgbarị bangra dị iche ka m bịa ka nke na aka nwe ive na bangra dị iche anugwu ọba gazi eze anugwu gazi nwanne onye weli mgbaji na anụ ọnụ m hụ nwanne eju ike oyiru ada ị na-anụ olingo m nwee aka nwe ibe na bangra dị iche daalụ ndị obodo Igbo na-atịbanye emana malachapiom ọmụmụ Egwu Ebili anọrụwa m anụrụgwụ ba ọba gazi eze na anụ Ijamba mmanwụ Ebili mbe nwanne onye gwere ichuda anụgwu ịgba mụ ka nka na-akọwata ive ka nyere ọba gazi eze daalụ ọrụ aza aka nwe ive ị na-anụ ọnụ olingo m nwee mmanwụ Ebili na anọrụwa m ebe m nọbụ mbụ ka nke nne m ibe m wuo mee oke ka m ji ịma na eke ego m ọka edewere ba eke ego mmadụ ka waratawa iwe ahụ amịgbo na anyị meke n'ibe ebe ahụ amịbe ka nje India ka nwụ nwanze dị igwe nwe obi ọgwụ na-asụ gbudugburu ite na mụ mgbo ịka na anụ ekpili mbụ asa ka njụrụ nwanze dị igwe nwe obi ọgwụ na-azụ nwanze dị igwe ka na anụ egwu ekpili amali na mụ na gị na mgbọ ya emesie ite budubudu nwanze dị igwe nwe obi nwanne azụ ka nwa obi ịgba Ijamba mgbe Egwu Ebili anọdụ m ebe nọbụ mkpe mgbe ahụ obodo nọdụ dị ntị nọdụ ka mmanwụ anyị nọ ka mmanwụ ọdọgwu adị m agwa m ibe ma ala amalị na Egwu Ebili malị ma arụrie nne olingo m nwanze dị igwe nwe obi ite budubudu ịgba mụ ka nka na-akọwatala unu amibe na adị m agwa ịkpọba na emeta m ime mmikpo ka nkọ eze nwanne chukma ị na-anụ ọnụ Ebili m ya bụ ike na-ata ya odogwu ike na-ata ya ị na-anụ ọnụ odogwu na mkpọ ị na-anụ ọnụ Ijamba Ebili odogwu eze na mkpọ ọnwa ikpọ na-anụ ọnụ Ijamba Egwu ọ bụ va mere na agụ ahụ kọrọ iru oge anyị ka na-eto nwa mụla m ije etolile eto
obodo onye aka na-agbachi oke mo ụwa mụ ka mụ na-eme ebe ahụ eze ilenne ị na-anụ ekpili ka njabịa ka nna aja m ibe m maka nke na-eso na Jọọjị ka nka na-achọ ebe ọnụ nwa Jọọjị na-alụ ya ka m sọ na Jọọjị na-alụ na-anụ ọnụ Ijamba ebili okoli ụwa m ọra bịala Igbo m ibe m anọ m n'egwu olingo movu Ijamba na-akpọtụrụ ebe onye makumarụ obobo odogbunu ndị a ị na-anụ ọnụ Ijamba egwu ebili ngoli mụ onye ka mụ na-ekeneleba ya obodo m onye ka nka na-emerebe ngoli mụ abawo m Igbo okoko m ụdị mụ ka nka na yorebe ya emibe m ọlụ ọkọ n'elu mmapụlapụ Igbo si ọ n'ebe osi mala amale na ihe ji nyele mmadụ na onyinye nye mgbagwa dịrị ya ọ nke ji nyele mụba egwu ekpili amibe nkene igbalati nwa bụ ọzọ igbalati nwa abụọ amibe na-emeghe ka memo nnakpọ igbalati ka ọ bịa igbalati na tava ohu oyibe nji ayọ igbalati na tava odogwu na ozu ugogwono anyị ma agwa igbalati na tava agwụ ka na-agwụrụ ebe ekpiligo ọdụmọdụ igbalati nwa abụọ ịma na-etu kpochiri m anya n'okporo ụzọ nye ka nji agwa igbalati ka ọ nata ka mmalibe mụjeje mee ọdụmọdụ igbalati na abụọ nnabụrụ nwa m ịgbanugo kwado egwu ekpili nye ka mụbọ n'aka m Ijamba onye nwe ekpili amibo singola jali mpụ akịa amara m ebe bụ ezi ijelọbịa amibe na mmanwụ ka na ijele ọ na-agbanwụ na mmanwụ ka ijele ọ na-ekedo tibe egwu nke onye bụ oje ka oche agba a na-ekwe anọ m mma Igbo na-agwa ibe mụ mmanwụ ka enigwe a na-ekere ibe egwu ịma na mmanwụ ka enigwe a na-abụrụ apụ n'ama obodo onye aka nka na-akọwala ibe ndebe Ijamba enwegwu na-agwa ego mmadụ ka wa mali na-ejere nta mba bụ eje n'abịa mme ọba nta gbara ịbaba maka otu asị a na-agbara ịbaba mgbe ọcha egwulunye mgbe ọgbọ na ji nwoke m ka na-agwarebe nye ejiri ịbaba m nta mme ji nwoke mee dalụ eze nwanyị ji nwoke m nwaanyị ọrụ anọ m n'ọlụ nje bịakwute gị ọlịra alụ m ka m na-alụ ebe ahụ gidigidi mụ egwu ebile ayayayaya n'ebe ọnụmọlingo mụ ka nji na mgbakwa dị azịkwanịa ayayaya n'ebe ịgba mụ ka mụ malagụ ndị male ụwa bụ okoko ka ị nọ na mgbakwa dịrọzịa amali arụrụ kabele n'ọdụ n'ime ọkụ mbụ obodo m na-agwa ịgba onye rụtọrọ ibe ya lụrụ ụgwọ ọrụ ya isi ọmatakwa n'ime ibe ba ibe karịla akpa bụ isi ahụ chacha ngoli na-eti ọdụ ndị wakpalị m ka na bọọlụ ibe mebe ngoli mo okoko ndị mo onye ka anyị gwa m Igbo ba nwa alati nwa abụọ alati na-ata alati nwa abụọ na-ata n'olugogwe alati nwa abụọ ndị egwu abakazi gbara ndị egwu eriwo nne mana egwu na-etili onye na kasịrị ya egwu ama m kesi lee amara m ndị ahụ eji wee bidote ụdị anyị ji bido nta ka anyị ji agbara ebe nta n'ọbịa ịchaka ngoli nneti ọnụ mekpara m ka na-agbọli na-emebe onye ka ji gwa m Igbo male ọkụkọ a na-asa aka ụsa jụ onye sori n'okpu ọkụ mbụ amibe na ogwere mme arọ ọbịa na-agwụ m onye ka nje agwa m Igbo mmadụ amakwa na ama ebunye akwa ibu na akwa na-eburu ibu oive m ji igwe ya m Igbo ka amale mmadụ ama na ama ebunye akwa ibu Ijamba egwu egwugwu nna uchechikwu na ọka na abụọ ọmụ mmadụ mụ na mmadụ amụroji mụ n'ụwa dị n'aka anọ m n'ekpili ọ bụ mụ na rabụlụ uche anọ m n'ọlụ mụ na gị soro ugbo ibe ya dịrịla mma
ọmụnachi mụ anya aka mụ nọ n'ebili mụ na mmadụ abụrụ chi ụwa aka mụ nọ n'ọlụ oyibo mụ na-agwa m igbo male anyị m agwa igbo ọpapọ bụ mụ na-eme Ijamba Eze mgbe ekpili aka na-eli egwu ọnụ egwu ọmanwụ na-eti mmanwụ egwu ile egwu ụlọ aka ka isi akpụla akpụ ogologo egwu ekpili anyị ga-emegbu ga anwa anyị mara ebe isi mmibe mara nke bụ ajụ ọnwa Ijamba na-ekwukego mmadụ ka ha ghọtazie oyibe ndị egwu ya mmibe ka mara ebe ebe ote onye aganye igwe mmigbo ọmigbo banye ọbịa bụrụ godu odogwu na South Africa bụ anụ ọnụ nwanne gị aka bụ nọ n'egwu mgbe gboo odogwu na South Africa unu ezigo m ọgba akụna akụna amazi m ọnụ na-eche onye ka mmalịkpi na-eche ndị ọcha ka ha bịa odogwu nụrụ nwaanyị na South Africa gburubile ma nwanne ya nọ n'ụlọ na-eti egwu mana nri ha kọrọ gbie Ijamba oti egwu ị ka na-etirebe egwu amaọdọghị chọba aka na m eti aka m nọ n'egwu mbọsị mgbe gbugbo egwa ije eme mmọnwụ bụ ọgụ ụbọchị gboo ọịgba iji bido kolobia ma esie enyi ike kedu maka ọgọzi na nwachụ nna lụọ odogwu adị m agwali m imo nwachụ nna lụọ ọgọzi na nwachụ nna lụọ ana m n'ebe n'ọgwọ mbụ anọ m n'egwu odogwu na amale nwa Malaysia na anụ ọnụ Ijamba egwu nwa Malaysia oyi mụ na otu oge aka kpọọ nọmba mụ ịmale ka nsị n'ọrụ mebe ka ịmala ibe gbadola anyị agbala neti ọlụm nya ka mụ na agwa m mbere bụ na dije n'ubi na mgbagwa arịrị ya onye aganye igwe mmigbo egesi anya na-ata n'ụlọ anyị n'ọnụ na-eche ndị jele nta ọ dị m agwa m igbo igwe ala tiji akpasụta ego akpaka oji ibulu ego ebe ahụ igwe ala ti nwa bụ eje m n'uche mma kpọ igwe ala ti nwa bụ igwe ala ti nwa bụ inwere bankị aka gị ka m jụọ gị nya asa ka mụ na-ajụwa ihe oyi m nye owe n'egiwo oyibe m ji jụọ igwe ala ti na mbọ ikulu ego akụ ka m jụrụ igwe ala ti ikulu ego akụ o nwere ebe a na-azụ ego azụ ọgwa abụka aka na-ata ọ na-abụ ka eji akpa ego mmụọ ugolimu egwu ebili ayagbara m nnakwu onye gaje gwa mmigbo dalụ adị m agwa mmigbo male ọkụkụ n'ebe mgbe mala nwere ibe ọ na-achọ n'elu oge na-enye anyị ya ibe na-egbu ọkụkụ o si n'elu ebe abịa adị m ekene ịkpọ ụba esa ahụ amala m egwu ebili nji oligo na-akwọlụ onye gaje gwa mmigbo ịgọ mmadụ abụ akụba onye ọbụla mara amalị mmigbo ka emewe ụbọchị anọ m n'ịgba mma ịgba akpalị m akpalị bụ mmanwụ ndị elu ike ọ bụ mmanwụ mahas akpalị enwere akwa mbeleba ahụ ọ bụ anya oyi ya kpere akpalị mmanwụ ndị elu ka na-egwu akpalị enwere akwa cha onye agaji agwa ebe ọ bụ na bele onye bilibia ebili ya ohu egwu alụla mire egwu anakwara m uche moo onye gaji agwa igwe lati ịnụọ na egwu a na-agụ m uche na egwu akwa ọgbala egwu na-eme obuto oburunyiri obuto mgbe obute egwu ndị mmiri ebute ngwa ngwa nke anyị eji aga olie orimilado ene mabụ aka okene nwanyị akali ibi enye n'owu ọgwa nke gwara Ijamba egwu ama ka akpali egwu ihu ndị banye abịọla ejiri ederege abalị mmụọ ama ka mmiri ebe iwu abalị tụsie mezibanye iru mmanụ yi ejelile ebe oje abalị tụsia iru mmanụ na-eje ọdịcha agaala onwe abalị ibuli iwu iru mmanụ oji ederege obuseji ibe obu oti azụ ọhụdịbe ahụ ji mmekwenu ka nka na-ekwebe ahụ Ijamba na gbanta gbakwa onye gaji igwe ma ọ bụ na amalụ ọkụkọ bụ n'aka bụ eze bilo ọịgba mụ na chime eze nnojimo abụ agọ m uche m ọzọ eze bilo eze nwanne mme anọ m n'ekpilio ana m agwa ma ọ bụ na chetakwo n'egwu ama agọ m ụbụrụ ka alụsị obodo na-ebute
ọ bụ n'okpu isi n'ọmala awụsa dakụ ụbịa ọ bụrụ maka ada nchiki na nke ahụ nke ka nje karịsịa na mbara na-emelibe anya n'ama ka nje ka m na-agwa mmemme ka anyị rụọta azụ anyị ya adụọta azụ onye agaji ịgwa ọ bụ na amale ọkpụkpụ m ka na-ebe agba azụ ka na-akpali aga dị mpụ obodo a na-awe m ije nwa ogo mụ na akụrụ ndị mara m ugoli ka nji onye agaji ịgwa m ike iji ụwa bụ aka juu ọ bụrụ aka mmadụ ike ọ dị mmadụ na-ekwuza mmadụ ya abụ ọ bụ uche na-ekwuza mmadụ ya abụ ọ bụ ihe chibele eze ya bụ a na-azọrọ eze azọ ọ daka ngwa mmebere jambe nwegolo egwu ebili ọ na-ewu ọsọ n'iwu kpara ghọtasịrị ya onye agaji ịgwa m igbo egwu na-eti ibe malamarụ rie nne anyị mee n'anya igbo ugogbu ụzọ oge ọchake ugbo ya chakịrịla ha chake ịma na mmiri gbara ji ewu arụ ya kwugo o ji ewu arụ ya kụgbo bụ alụ ugo n'iwe ụgbana ji ewu arụ m ibe ama ibe rue n'ibe n'ahịa anyị m agwa ugobili na ọjị biri n'osi aka ya anọ m n'osi ọjị taa oge nweji agwa m igbo ọ bụ ihe anyị na-ebia maka nwa nara nwa bụ odogwu nna bụdo ịgba agụ nara gwọ mee eze okolobịa nnọọ ị na anụ ebili eze okolobịa na mmanwụ ka na-eti anyị metu ugolimu na adụlụ oge mbụ ogolimu okoko amalimu amarụ mebe mma akọlụ ka akọ nkụkọta mmi ịwọdị m ka nyiri emezie mmadụ ọta azụ